A girl named Chiamaka Mirabelle publicly reviewed how a native doctor transformed his life. I would like you to watch this video till the end. Hello guys, it is your boy Nextking Celebrity TV and you are highly welcome to another interesting video on my channel. Chiamaka Mirabelle reviewed how he met traditional native doctor Akwa Okuko Tiwara Aki and his life changed from nothing to something. Please watch till the end to see for yourself. There is something Akwa Okuko Tiwara Aki reviewed in this video that can help you in life. I'm going to list them all because he said everything is not charm. Native doctor Akwa said, if he pray for you, be patient. It must surely come to pass because he is a native doctor. Now, let's get into the video. Chiamaka Mirabelle said that she has been coming to Akwa's house to show him his work, but due to overpopulation, she was not able to see Akwa Okuko Tiwara Aki. According to Chiamaka Mirabelle, she never stopped coming until one fateful day. Akwa Okuko Tiwara Aki saw her and liked what she is doing. He prayed for her and gave her a little money. But something unbelievable happened. Mirabelle said that since that day, his life and artist business changed. Rich people started calling her for her work. To amazement of all, she owns a mansion, 2 cars, and 3 personal shops just because traditional native doctor Akwa Okuko Tiwara Aki prayed for her. I would like you to hear from the horse's mouth, but do not forget to subscribe and click on the bell icon for more interesting videos like this. Olaneze Akwa Okuko abịa olu ka o jelu ma nwanne kwuru ka mmadụ bịa gwa papa no egwu enwa nwa m nwaanyị prem visit ka mmadụ ibe o ji wee bịa mana m gwara Olaneze sefa ma bụrụ na mkpere wee ekpere gụ nwee ndidi na ya bụ ife mkpere na ekpere ya adụ amụ ya ele maka na ọnụ aka nri bụ ọnụ nna aba ọnụ aka nri bụ ọnụ nna aba bụ ọnụ ndị gboo mana ụfọdụ ndị aghọtala okwu ahụ. Ife mbụ bụ dibia traditional doctor. Ife nna alụ bụ ka ọ dị mma ya na-emere ọ ka ọ dị njọ. Nwere nwa wetara m pichọ otego je weta pichọ o weta chance amando ọnaba o weta chance amando ọnaba maka na ịfụ akwa adụrụ ezi people na-adụ too much. Even ndị na-abịa be m ya bụ nnọkọta etibe m mkpu mgbe ya bịa pụta efu mmadụ 2,000 1,000 ọ bịago too much wee ruo ofu ụbọchị m wee fụ ya na ọbịa be m wee sịsị kpọbatara nya wee kpọbata wee gosi m ife ose wee like ya detin ose n'ime detin ose wee narịa ya wee kperie ekpere si ya na ya dọrọ ya mma wee were obere ego njinye ebe 150 ka 100,000 wee nye si ya ife a ya bụrụ ego moto o ji wee bịa mana ekpere nna ekpere ya bụ na from now to 6 months or 1 year. Okay? Yeah, 6 months. Okay, from now to 6 months. No, ya carry on now for all day. Otie ise o wee naba ọ nabalụ olulo 1 month 2 months nno n'ogolo moto o tere aka mfu ya na Facebook ebe Jeremiah omoto fufuwa nyere 5 million naira wuti ndị ọzọzi and ọ na-akọwalụ m na sinsi nji kwesịrị ekpere a na ife ọma na-eme na o nwee ife ada emebu na ndụ ya bido kịta emebe na ndụ ya o wee sị na ọbịa taa ka o kene m n'ife mme na ndụ ya. So ana m asị ka m gosi unu ka anyị n'ọnụ mmiri okwu ihe and ọ gwa ndị onwe packaging o ji wee bịa ka anyị fụ packaging o ji wee bịa ife a
n'anya ka m ji wee sị ka m gbekwa nke a n'iru akwụkwọ. Ụfọdụ ihe na-asị na obere ife mee na-etinye mụ na Facebook ọrụ nke ị na-ene ka iji evidence ya. Ọrịa ife ịfụ n'anya ọrịa bụ eziokwu nke ị nụ na ntị ọkwa asị ka ọ bụ. O nwere onye nyere ego one day, onye woman nwa si na crayfish bụ mkpa ya, na crayfish ka ọ na-ele, mana o nwere onye kwe enyere ya aka. Mana ọ bụrụ na nye nwa ya ego bido ahịa crayfish a na m emesigoro ife mmemere ya n'ụwa, nwee sị na mmetinye na Facebook ka ndị mmadụ fụ. Ntinye na Facebook ofu onye wee dee must you post everything you do. Ọ bụrụ na m emeri ya afụ ya, ụfọdụ asị na ọ bụrụ inye mmadụ 1 naira postuo, kpọọ mụba akwa nyegoro m 1000 postuo ya, onye ala ị na-akọgheri ịmakwa ife. Echi niile ọ bụrụ onye mkpụrụ mmiri nkwuo na mụ nye ya ego ọgọnalụ na m enyere ya ego, ọlọzi evidence ya ka m ewepụta ọla na eze wee marụ n'eziokwu. Ife polisi azụ kedu evidence? Ọ bụrụ na ejiri evidence eburu ogo nwa tii na sel mana ọgụ nwa na-ebo mmadụ adịghị ọrụ ire bụ so nne gosi anyị pakeji na nwe iji wee bịa. Okay, bịa. Okay, ya bịa ka narịa nke nwa ka iwelu nke nwa vidio. Nne nke nwa narịa ka iwelu nke nwa vidio. Olu pa ya pesi yo te. Kisab di bitel moto. Olha como pequeno. Kasi ka mo ga ya ga digita. Okay. Kenwa bụ mmanya. Ka bụ mmanya. Ọwa na ezo no fu. Onye bịa be munye m mmanya, ana m like ibe me nja like ya bụ na mmụọ dube m erike. And the before ebe ebere ụkwụ, anyị atụgbado fa ncha mmanya. So ọ sị ịtụ mmanya niile dube m mmanya bụgodo ọrụ. All 4 hours. They can end in there. I want to fabric. Come. I'll go with that. I'm not. Mana, oh, ebe na loga hotel. And the diva na magam. I am not a gun to say. I may see a key for Sia. I'm really Come to Cuenca. Non capire come è me. So io stai finendo una metti a ronca. O ma lo zuri. Organize the package you mark in the room to take it out. Wonderful. Us non ka ka o ji wee sị ka ọ bịa amụrụ m atụ ya na oyibo ọkọ patronize. Ọgwụ ekwuru ka ị gụọ akwụkwọ. Chiamaka nwa agụọ akwụkwọ echekikwa ọfụma akpa akakwa mmasị. Oha. Nna ọ ya adụrụ mma. Ano mo ni go moto ọfọ. Ego ka moto pa nido. Chekara pa moto ego. Lexus 330. Hey. Ka mo pa mai woke. Obi kala. And the shop and the we go shop nke wa. Zimbabwe. Ụzọ na abụ. Ga ya mma. Ebe na-esi fede, nwesi ebe na-eme isi, na-eme body harassment ndị ndị ahụ. Mana gwa amụgbagodo ndị mmadụ eziokwu. Eri mgbe eji bịa si ibe nkele ebe fụrụ. Isi njikwa ebe ife njikwa o. Ozugbo sere ikpesi m ekpere, because na mpite m mbọsị a. Iwesi m na ihe ekpere m ekpere. Ị na-adị na life, onye ọbụla na-afịa, ọ kafa marakwa na ebe ọbụla mmadụ nọ na ife ikwu n'ọnụ ya eme ya. So anyị nọ mbọsị a mbutesiri gị ekpere m ekpere si m na from tata na before na-abịa ebe anachite ebe ọzọ na ife ya echenji siri m ọfụma. Ma m ebido na-aga n'iru. So afọ mbọsị a nọdị m ebe mbọsị a. Ndị mmadụ bido na-akpọ m na fon. Before na-esi ebe a na-apụta aja enwetasị m more than 50 missed calls. So since na ndị mmadụ na-akpọ m na-ewetara m ọrụ, na-enye m ọrụ niile dị iche iche na ndị mesịrị stop ma ndị kwụsịrị na hotel kwa. Then from there kwa, ndị mmadụ na-akpọkasị m na-enyegasị m ma ndị na-adachi m ife ma ndị na-enye m gift. Omenọ, let's say 1 month m ji bịa si n'ebe a. Mbịa na ọnwa ife mesị na alọ bịa post a picture of Jeremiah. So from there, upon my phone, still no way fair off was said. So put it there,
Sim because I am 5 million. Sim non exam for trip to Dubai. When I do so since if I change go, my I'm shopping, but when I'm motor in game, so if I change go, I'm motor number going over by local and damn also. I come in for walk. I must go for walk. If I'm going to say in game pocket. So it's the equivalent to. So I adore them much. Oh, when didn't I go? When didn't I bella? Now you have only a joy about the balloon get better. For naturally about and then get go. So then a year ago when that joy and the joy GG effect. The joy noise effect. Man, I'm better. But I can't balloon. Even over 500 times or 1 million or 2 million can ye get away at least go where. Oh, is it? Now, the man even like it, but I never done a matter up on Facebook, Bello on your bonnet. Man, I'm Bello, na Facebook. He claim wire. Tia is say, only by the same may 6 months or above if I am a man and melody, Uncle was also no one even married them. So, no fun, I got a Bogondo and Alice. Say, Olivia was 6 months or doing 2. Because now to 6 months, I have for prefer DJ. You say, for now to 6 months, I have bad now, long not game. Oh, now I'm going to ALUSI in 6 months. I will take you to lead them or what they keep. Who knew I have no block on that? I don't know one. oh, yeah, man. Address in Doba PPP. Okay, well, I'm going on by a more year for Boyabo, Mother Ye go ye cake out of there. Alphabet now. I'm going to chiamaka mirabelle, you know, ordinary screen. I'm going over to Anambra State. And I don't be in Asaba. Office in Asaba. Oh, well, I have office. Thank you. So, office now, for Bevan and drawing, painting, near the hotel and the Dozino. I then Cardi number 9, Tunja Hobbs, Obanam Road, Asaba, close to Coldstone. We share the same fence with Coldstone. We got about a Fusay and didn't necessarily code. So, we keep that patronize them. Don't be a GM with them for arts book 081 077 33072. Then open nature, if I don't see a mama, may skill, may body massage, doesn't still make you, may body enhancement. Or when they try when you quick, when they were trying to still like a father. I want to eat with guy, if you don't office, never feast in the Buna, Stella Mary's Plaza, Nakuko, NNPC filling station, Obanam Road, Asaba. Ever kind of miss, and I'm Upuisi Makumo, cannot be Simakum wine. Not be a jail temple 081 077 33072. Number 081 077 33072. My phone number and my WhatsApp number be the same thing. So you can tell me. That's the kind of thing. If you mail me, she can. If you never gonna get video of my this is local. No can na yo. No can na yo. Na mana yo lo. Ni ba ko ni ke wa ga. Ko ko lo mama ko ngi nyeme go ni mwege go. Mu be American. Ko mama mbanga je ko ma de be 2000. Mmadụ 100 ya azakodo m ozugbo. Na mụ na-ekpere ekpere si na o nwere ọgbọ ya na nwaanyị ya aka ya. Ife agụ ji eme ire bụ na mbọ. Ife akwa ji eme ire bụ n'ile ka ọ dụ maka na mụ saa ile with 7 veggies. Okay. Ya asa n'ile 7 veggies. Nnekwute ọzọ ka ọzọ idi. Onye gụ na ya na-ekwu ife nwa. Ebidoro m dibia na 13 years. Tata, even the 23 years, I'm going to 23 years. If I'm 10 years. So, in an abunu in Aya, or Coco Abuna Lugo 10 years, Ebunu Abuna Lugo 10 years. Mobu, Insure Abuna Lugo 10 years. Emma Oblong went, you know, if I had an acquire, I don't want. So, I don't know. Oh, my bone, oh, bone of the I have a very old body, oh, one now, you don't know. One night, so I don't know my own. When I want you, I
ekwu mbosi na onye afọ bụ ọfụ ndị ya na ya ama aka so na o nwere onye na-achọ nke na onye lụrụ ọrụ onye wee ego onye laik ife ị na-eme onye aka ndị na-achọ ụfa pụ afọ gbuo onwe ba ntụ ya na ụmụ nwoke ghara enyekwa nsogbu ọbụla abaghị achọ ya na-agba na ọmụrụ eje ụwa ọbụna ile mụkwụ ma aghari ọgbụgbọ na ọyị nwaanyị ọ bụ nwa m nwaanyị agbakwa m onye ọ bụ maka ụfọdụ na-asị na onye adụka ọyị nwaanyị ana m emelọkwa ọyị nwaanyị ọ bụlọkwa ọyị nwaanyị so igwe ma ya emerụ ya gaziere Obi Jaku. Thank you for watching.